Igbo ndị ọma njem ọnụ kana nwoke kana ụmụ nwaanyị o bụ na o shiri nya zekwale china chita te woro obleke chita nya woro obleke wepụtara ebe ka ime ka anyị tụ nzu eke ka anyị gwakwa ụmụ Igbo ka anyị bụ Igbo si ekpe ekpere ka anyị bụ Igbo takpokushi anyị na ndị ọbụla bụ mba ọbụla nwere ka a si ekpere shiwe mba ọbụla nwere ka a si akpokushiwe nke bụ anyị na-eso ọ bụrụ taa bizi na-eso anyị na dis program asị m ka ịmalị na ife anyị na-eme ebe elu jiri abụ ife anyị na-eme ebe nwa bụ nkụzi banyere omenala Igbo anyị ụdị anyị bụ Igbo si akpọku Chukwu ụdị anyị bụ Igbo si ekpere Chukwu anyị ahapụtara ebe nwa ịwụ motivational speaker ahapụtara ebe nwa ịbịa ịkọwalị mma ụwa ebe ọzọ na-abụrụ karịa omenala anyị karịa ọdịnala anyị karịa ụdị anyị si ekpere Chukwu nke anyị so ọ bụrụ taa bizi na-esonyela anyị na dis program asị m kemali na ife anyị na-eme ebe a bikos na ọtụtụ ndị Igbo nke bụ onye nọ n'i nwere ike ịmalị ka isi ekpere isi gị ịmalị ụdị si aga mana ọ bụrụ mmadụ niile malịa ọ dịka na-ekwu ọ dị taịm bụsizi mmatali n'iru awele mbụ ụwa nwa bive ngwala unu bụ na mụ hapụtara ihe fọ ndị nke m fọ ụmụnne m so dị anyị pụtara ụmụnne m na mụ nwa nọ nwere ọtụtụ ndị nọ n'ụzọ ije na-amara usoro a ga-esi na-amara ụdị Igbo akwa botu ma ụka botu ma omenala nwere nke wa amalibasi o nwere ọkwụ nwoke mụ na mbọ nọ one certain time that was last week biva ọsụm na ha dị confuse nya dị onye abụ onye Ebonyi steeti ọsụm na confuse nya dị bụ na nya marụ nke nya na ya marụ trab nya na anọ nya marụ maọbụ na nke a na-ejere ụka ya na-emere omenala kedu ụka ịdị nya esi nwee meghere masị ya na ife abịba na-ekwu na ịkwesịrị ịbata na dis program ka a na-akọwala unu n'ibe ọ dị ka nnọdụ ọ dị taa m na-ekwu ọ bụrụ na ana m ekwuru ya na mụ mali wee wel ọ na mụ mali okporo omenala wee wel mana mụ ama na nwere ndị nọ onye na mmarụ atọ ebe a ga-esi na-ebidote so ọ bụ na ịbụ onye dị ọ na-abụ nne na-ege ntị na dis program mali na ụdị anyị n'otu dee na onye Igbo ka ịbụ onye ọbụla bụ onye Igbo nke anyị bụ omenala ọdịnala anyị ka anyị akpọrọ omenala anyị bụ nzu na ọjị and number one gị bụ onye Igbo emela onwe gị bụ na ịkwesịrị ịmachi gị ịkwesịrị ịma ebuchi gị n'ọlọgwụ ụwa ịkpọ senti ndị nke senti nke ọzọ nwanne god of nke ọzọ nwanne ma nga rapụ ndị ishie gị rapụ ndị nna nna gị ọ bụrụ onye bụ the main thing ọ bụrụ ya bụ the right thing so nke bụ onye Igbo na-ege ntị tata ana m ahịa ogisi gị biko ka ị na-achieta azụ na nke gị ile na omenala gị ịtụ une nke njirimara gị ịtụ une ive ndị nna gị ji na-ebibi ke nka ịkpọ na omenala gasị unu na-anya na ịbazi na mezineto na-awụ ibe dị iche iche ọnụ ka nnọdụ na-ajụ pepụl na-asị ụdị na adị anyị na-eme ive na ahụ anyị sị na ndị nna ya na ọbụgolibe ndị Igbo na ogbolie ndị mgbe ochie na ya mere oze na-aka everybody ruo eze na ndị na-aka ụka ka anyị na-enyekwana na aka mara na anyị na-eme onwe anyị bikos n'oge na-abịa o nwere ike jenereshọn nke anyị a na-anwụrọzi ya n'olibia ọ bụrụ jenereshọn ụmụazị anyị na-amụtazi ọbụna ajọ sujilo na-alabishi ebe filie na anyị malibe anyị na-eme bikos na ọ naghị anyị n'otu dee na-esi na anyị malibe wewe na anyị na-eme nke na anyị na-eme nke ọzọ nekwa anya ọ na-awụrụ ka mma anyị pụtakwa that confusion na anyị tiliti onwe anyị na-arụ ya now that the same confusion ka mmụara anyị ga-etinye ka mmụara anyị ga-egbukwa ewu onwe ya na-arụ ma ọ bụ na esetiro dis saga na-aga ive na banyere omenala Igbo anyị banyere njirimara anyị bụ Igbo anyị
look at ndị Igbo today. Obodo Chukwu gozila gozi, obodo bụ na ọbụna ibe Igbo na mala onwe anyị na mali baịkwụ arụ ndị ọcha bụ ndị ọcha sefụ abatago na mba Afrịka niile na wee ji na-akwụnyagodulu ndị Igbo bụ Biafra ugo nke veluluve. Ma nke look at anyị na-eme today. O nwere mmụọ bụ na ụdị a n'otu dị mmadụ na-anụtụrụ ọrụ mmụọ ọgụ, mmadụ na-agbachiri ọrụ mmụọ ọgụ. Mana ihe nnekwu bụ na nke bụ onye nọ na-abọ aja na omenala anyị, nke bụ onye nọ n'isi na omenala anyị adịrọ. Amekwu na nke bụ onye dị ọna anụ bụ ihe jara adị nne omenala adị, bikọs omenala dị anyị na-abata ọ adịghị anyị nwana. Omenala bụ oyibo ọgbọ anyị pụtara ekwude ekwude anụ dị akọ anyị arapụghị ya nwana ọ ya dị dịka nka na nke bụ onye si na ya adịrọ. Ị na-eme gị na mmụ arọ gị na-etinye mmụ arọ gị na praktisiri mmụ arọ gị na-etinye mmụ arọ gị na anọdụ ala anyị na-eji na brọda online na-eji. Ịpụta duru n'ihe abụghị imere onwe gị, ịpụta n'oge ikpeazụ n'ihe abụghị omere onwe gị, ibi mere onwe gị na-asị na akụ na ga-abịa akwa nwa nọ na nka ọ dịka okwu mkpali amụ. Mana o nwere ka anyị rapụzi dị topik ka ọ bụrụ topik for another day. Nke bụ na-esere na ya na-ama agba nwa a na-akpọ ogbu ara ọkọnkwa ji egwu igbudu. Uwe onye agụleri jem ọnụ onye na-agwa anyị na-akwara na abụ eketa anyị nwa nya ka anyị ji anọ ọnọdụ ka anyị tụọ n'izu gịwa bụ na ya nọ. Arọ shiewo ego ekwu ụzọ ego ekwu ọnụ ọdịka chewo na Chijioke ewa mmadụ bụrụ ochi ibi ya. Mụ Igbo bụ Igbo ekene ụmụ nwoke ekene ụmụ nwaanyị. Chuolise bụrụ ụwa onye kpere onye na-egbulu Chukwu ọka bịa mme ọkaka masị amasị odogwu n'ahịa ekwu eme Chukwu na Chineke Chukwunna ọnụ mụmụ ngwa ụwa ọdụ nwa kasị bụ nzu okpu ya alụsị ndị kwune m n'akata anyị nwadịbe nwa beke ma na-akpọku ndị mbụ na-akpọku ndị ichie na-akpọku ndị mmụọ na-akpọku ndị mbụ na ndị egede sunukwu bụ atụ nzu eka na chi eweruo n'afọ na-egwu ekwu ụzọ egwu epu ọnụ dịka chi ewu na Chijioke ewa mmadụ bụrụ chi bịa nzu nwa ji n'aka today Chukwu ọka bịa mme bifo mbụ ute nzu nwa ịmala ebumnobi m ibe m na-epụta n'iru akwụkwọ nwa pụtara ive ekpego m ekpele ọtụtụ kpochi m kpokwo mmadụ m aga ije ka ọ pụtawa mgbe chekwa ya sị na mma pụtakwa n'iru akwụkwọ ka m gwa m Igbo bụ Igbo na ebe Igbo ka anyị si ekpe ekpele anyị ka anyị si eme ka anyị si praktisi ụdị anyị akpọku Chukwu nke anyị na mmadụ mbịa na-asị anyị na ọnụ ka anyị Chukwu ya na ọdị ka mmadụ anyị Chukwu ya na ọ bụrụ like that na anyị bụ Igbo nwere ụdị anyị si akpọ Chukwu ụdị anyị bụ Igbo nwere ụdị anyị si ekpele Chukwu ya bụ na m ji nzu nwa na-akata anyị nwadịwe nwa ma na-akpọ okwu okike ekele ụwa na-akpọ okwu aja n'Igbo na-akpọ okwu ibe Igbo ibuli na-asụ na Chineke gba ọnọgụ ka eke nwata anyị nwadị mewa bụ eke ka o ketela anyị bụ ọma kegbula anyị ndị ilo na-asị kegbula anyị ndị ajọ mmadụ Chukwu okike abịa eme okike ekele ụwa ọgbara mba ezu na ọmabalị ụtụtụ nzu agwụlere okpu isi agwalụsị ndị kwune m na nwaanyị okpu uyo aja na agwụlere aja na ezi agwara na ọgbata na mrụ abụ mụ ngwa ụwa ọrụ amapụtawa ọzọ taa nwadịbe nwa nwere ekpe ekpele nwa si dịko mgbe ọ n'ọgụ na nsị n'ụtụtụ titiri mkpu na chi ya eji chi ya bụ mana iwe nna ya nke bụ Chukwu okike abịa ma okike ekele ụwa na ọ bụ naanị ọ bụ ngị ka ikpere niile na-egbulu ọ bụ ngị ka ike niile na-agalị mana imere ka anyị mata na ndị dị nne nwere njirimara ba imere ka anyị mata na ndị dị nne nwere ka a si akpọku mmụọ nkebe bikos na ọ bụ napụtala ụwa nwere mmụọ dị epụta ụwa ya bụ na mụ na-ayọ Chukwu okike abịa ma na-ayọ mmụọ na-ayọ ndị mbụ na-ayọ ndị egede na-ayọ okpu ya alụsị ndị nwere m nju ya n'akata anyị na-ekpe ekpere na-asị dịka ogbe ọgwụ onye ọbụla bụ onye Igbo ibe Igbo na-amasị onye ọbụla bụ onye Igbo na-eke onye n'ibe Igbo onye ọbụla bụ onye Igbo si na Igbo ya adị amekwu na onye anyị adịkwana onye ọbụla bụ onye Igbo na-eme omenala Igbo na-akwanyere ndị nna nna ugwu na-akwanyere ndị isi ugwu amasị ndịko mgbe ọ n'ọgụ ka nke onye ahụ ụzọ onye abụkwala n'ụzọ mmiri onye sịkwa na nke onye ribịa adịrọkwanị onye sịkwa na nke onye dị na onye adịrọkwanị amekwu ka onye nwere isi ka onye nwere ya na zoli ndụ ka onye gwọrọ ọkwụkwọ ụzọ na akpọhọ n'ụla nwere ekpe hụ ekpele nwa dị tata na-asị na ụdị ya nọ today na ụdị iru anyị dị n'iche n'iche ụdị aka mkpa anyị dị n'iche n'iche ụdị anyị ka anyị na Chukwu dị n'iche n'iche onwe ndị nọ n'ebe ya na Chukwu bụ ego onwe ndị nọ n'ebe ya na Chukwu bụ ya na ebe a na-abatara bụ ndụ onwe nọ n'ebe ya na Chukwu bụ ebe a na-ayochi everybody na-ayo Chukwu many things all dependently Chukwu ọbụla nwetara onwe gị mana yo ngigbu Chukwu okike abịa mme ibe ọbụla ya na yolochie ka imelie ma megwe ndị dị ọnụ ka ha mali their tribe mali ebe wasi mali ebe mali njirimara wa mali their lineage
n'ihe jiri na-akpọ nna onye ọzọ na-ayọ nna onye ọzọ ive ya ayọta nna gị nwanna nna gị nwere dị tem nye na m uju nzu anakọta nwa dịbe nwa nwa sị na iwe ọbụla na-ekwu n'isi nwoke n'isi nwaanyị bụ ka everybody mara ishi and na-ayọ ogologo ndụ na-arụsi ike n'isi nwoke n'isi nwaanyị onye ibe dị mma na-adị mma onye ibe dị mma na-amasị onye na-enwepụta taịmụ ya n'ọdịnala Igbo onye na-ekwenyeli na njirimara ya ka iwe dị mma dị onye abụla ibe ọbụla onye abụla na-eme o ji emetiwe ya eli ka mgbachi dịka gbachinere ka ntụchi dịka tụchi na-elie ka ụzọ eburu ụzọ mmiri n'aka na-ekpe ekpere taịmụ nwaanyị si na ogologo ndụ na-arụsi ike ndụ mmiri ndụ azụ ndụ nwoke ndụ nwaanyị mana esi na ndụ nke ya rịbịa adịrọkwanye onye a na-enweta na-echekwara ndụ a na-ekwusi njikọ unu gbaa n'ọgụ ekpere nwanne ekpe taịmụ nwaanyị mmalị ikpe ka ọ lee mmazi ikpe ka ọ lee na mụpụtara ebe sị ka ngwa m nne m ụdị anyị bụ Igbo sakporo Chukwu sakporo Chukwu anyị chekpere Chukwu anyị nya bụla m ụzụ nwa dị ya nakata nwa dịwe nwa sị ka iwe dị mma mere anyị bụ Igbo ka iwe dị mma mere anyị bụ ụmụgharị Igbo na-agba mbọ ọ nọ n'ụlọ ọ nọ n'ezi iwe ọ bụla onye chiri nya zeli ebe anyị ọ bụla ndụ ụmụnne m ụmụ Igbo kenekwen m n'ọzọ unu ọbụla na-ekpere m ekpere nwere ntị nwere ụdị nji kpee ekpere nwa mkpeli ọbụla bụ dị ime na-ekpere m mkpeli unu na bifo mpụta na unu na nzu dị m n'anya nzu adị m n'anya bara ma kpokuo m ndị mbụ kpokuo ndị ichie kpokuo ndị mmụọ na ndị egede ekpere m ekpere nke m so nke bụ onye Igbo nọ ndị na-ege m ntị na-esonye n'ife na-eme na asị gị ngị dịko dụko dị anyị ga-abata n'oge ize kọwara unu sunu na ndị dị nne nwere njirimara ba obodo ọbụla nwere ha ji bulu obodo ọbụla nwere ebe eji mara ebe obodo na-ekọrọ n'ụgbọgwụrụ dịko ọ bụrụ na ị nọ ọ bụla ịmara ọka esi nwere ekpere isi gị ịmara ọka esi nwere ekpe ekpere na-ayọ Chukwu na every time na ọdịla dat ibe ị nidili ime n'egbuchi ọgụrụ egbuchi gị egbuchi okike gị ọ nwere egbuchi okike gị n'ọlụgwụ ụwa onye abụ ndị n'ọlụgwụ ụwa onye abụ ihe ayọ ọtalịgọ gị na be Chukwu ị na-agbagharị ibe enyi na-agbagharị ma nga mara ochi gị mbọ niile na-agba na n'iyi ị na-aka na-ekpe ma ọ bụ na-eme ibe enyi na-eme ma nga mara egbuchi gị ibe niile na-eme na n'iyi so ngị bụ onye Igbo ngị bụ nwa afọ Igbo kpọrọ onwe gị nwa afọ mali na Igbo real blooded as a full blooded Igbo mali na the right thing kwesịrị ime n'Igbo magodula egbuchi gị nyam nọmba 1 ị mara onye ahụ n'egbuchi gị ibe ndị ọzọ ị na-emezi ị na-achụzi àjà ọgwabụzila ọgwụ ndị mmụọ ọgwabụzila ọgwụ Chukwu because na ọgwụ anyị na-anụ abụrụ ọgwụ anụ arụ ọgwụ anyị na-anụ ọbụrụ ọgwụ anụ arụ n'ibe mmụọ ke na-eme kedu ozi ka ị na-emezi n'ibe mmụọ ozi ịgbatazi siza yes na nga eji na-agwazi Chukwu okwu direct na nga eji na-agbatụrụ ụzọ ọnwa gị direct rapụtazi mmụọ dị gwepụta ụwa rapụtazi mmụọ kpọpụtara gị n'elu ụwa nke bụ mmadụ nọ nne ị nwere ike ịkọ nwanwu mbọsị ịbalị na afọ nne gị ị nwere ike ịkọ nwanwu mbọsị ịpụtara ụwa ka anyị ghara na-eji ụwa ọbịala ọbụ nwa kpọtụ uwe be anyị ka anyị ghara na-eji ụwa ọbịala ọbụ nwa mebie nke anyị ayọka nna ya unu ya bụ na mụ na-ekpe ekpele taa nwa dịve nwa bekee si na iwe bulu iwe arize aja n'Igbo arize mmụọ Igbo ji bulu na anyị bụ mmụgharị Igbo ya na-achieta azụ na nke anyị anyị bụ mmụgharị Igbo ya na-achieta azụ na njirimara anyị because na-ekele anyị na ndị ọchịchị abatala imechi anyị kelichi anyị kele Christianity tie na our own tribe Christianity abụrụ our tribe anyị abụrụ ụka ejiri ụka mara anyị anụ unu mara amalụ na ọ bụla na-eji ụka maọbụ omenala maọbụ nke ọ dị n'obi ị na-eme omenala ma obu ga-adịrị ọcha n'ebe mmadụ ibe gị nọ ọ bụrụ omenala ka ị na-eme ị na-eje ụka ma obu ga-adịrị ọcha n'ebe mmadụ ibe gị nọ ọ bụrụ ụka ka ị na-eje so ị na-agbago onwe gị anya na-eje iti isi n'ebe si na ekpere Chukwu ị na-eme nke na-achetazi omenala gị anyị na-achetazi omenala gị ahụ na ọ bụrụ ka ị na-eme ya ịpụta ụtụtụ bụrụ nzu ọbụla ọjị ma nke nwere dị na-abata n'ime obu gị na ịnwere mmụọ yazi na obu gị adịrị ọcha n'ebe mmadụ ibe gị nọ ọ bụrụ abụ ị na-eme omenala ọ bụrụ abụ ị na-eme ụka so ka ị na-ege na-esonye chọọ onye bụ chi gị malụ njirimara gị ị bụ onye Imo ị bụ onye Abịa ị bụ onye Ebonyi ị bụ onye Anambra ị bụ onye Enugu steeti ibe ọbụla anyị si na mpaghara Igbo malụ na ị nwere chi ọ bụla bụ onye Igbo ọ bụ na-asụ Igbo na-asụ asụsụ Igbo malụ na ị nwere chi nke gị dugepụtara ọnọdụ mbọsị mpụtara ebe nwa ngwa ọnụ ihe mpụtara ebe mme na apụtara m ebe ka mbịa pres wee dịbazi ka mba ha kwe anybody
mana mụ hapụtara na njirimara nke m ibe na-asụ n'ebe nwa nọ na-aba gụleri be anyị ezi agụrụ otu be anyị ka na-asụ ọ bụ na ọ dọrọ gị mma ịrapụ ya ana emere ka impress gị na mụ na-eme ya ka mmalị ka some people mmalị yes na ndị dị nne nwere njirimara nke be ndị dị nne nwere njirimara ji ma ya nwere ibe ji amalịba dịka ụdị a na-agụ na ọgwụ nwoke na-agwa m na-akwụsị m ọta na-akwụghị ọbụla ọta na ya mara ebe nya ebido na ya dị oke ofis onye abụọ onye ya bụ amara m dị mesi describe mana onye ya bụ onye ka ọ bụrụ na agwa na-agwụ agwụ n'ọdụazi in terms of educational qualification ya na ọdụgodu standard dị ya mana ọ dị confused na omenala ọ dị confused na both omenala na ụka nwere ebe ọkwa akwụ ụdị akwa ọ nwere many people o nwere ndị nọ n'ebe nọ naanị ka nọ ịnọdụ file na ụwa bụ dị a na-epụta ụwa na ụwa bụrụkwa like that ibe iji onwe gị nye bụ nle ikpo so na cheta azụ ọ bụ na ị nwere nne na ị nwere nna jụọ vese ka wa kụziele gị njirimara ba jugbu abụghị na ụka ka ikwere ha na-eje jugodu uwe kedụ ebe ha si pụta ụwa kedụ ebe nna nna ya kedụ ebe nna ya mụtali nna ya kedụ ebe ndị bebe jugodo ose ndị bụ na onwe ndị nọ n'utude na mara mkpube na mara dia famili na mara ebe ha si mikpọrọ onwe gị onye Igbo ikpọrọ onwe gị nwa afọ ọ dịrị oke ya bụ na mụ na-ekwu okwu adịghị taa si na ya bụ na mụ na-ekwu okwu nwere ebe a tata na ebe Igbo na anyị niile njikọta aka ọnụ ka anyị mewe omenala anyị ka anyị bute omenala anyị ka omenala anyị pụta ibe ka anyị bute omenala anyị ka omenala anyị pụta n'iru na mba ụwa ka mba ụwa malị na nke nwe na Igbo naanị ndị Igbo ribe nwa ka anyị ghara iji na-eme ọnwa anyị ive ọjọọ bikosi iwe na-ebute na ama ọnwa ya na-ebute na bụna ya bụ onye ibe gị today kata ma onye Igbo enyere gị aka o nwere aka enyemaka enyere gị onye onye ọzọ o nwere enyemaka enyere gị onye onye ezi ịbata na aba ebe Igbo many things na happen baya na aga ego agụrụ ibe niile n'ụwa nwa dị anụ ibe nwa ya bụ nwantị unu dị mata ọ bụrụ na ego bụ ibe niile unu kwesịrị ịma na ebe Igbo arụ nke in terms of spirit of hustling na anyị na-ahustle na-enwetakwu the money maka ozi ka ya enwe ka anyị na-enweta money ovu ndị na-abụrụ ụzọ na control anọnwụrụ ego anyị na-enweta because n'ibe na mmanya bụ na anyị na obele ego anyị na-enweta na-atụ anyị n'anya wee were anyị nwetazi nwere ike mmanya onye na-atụba mmanya fokotize na nwere ndị nọ n'okpuru azi ivu ego na iji atụ mmanya na nwere ike the whole money ị nwere onye anyị nwere ike nji the whole money tinye na pigeon hole ọdịdị a na-anya alị gị bụza confusion tinye gị n'arụ tinye ndị buru n'arụ nke bụ ya nwazi nwetazila oyi elizi lovuze na nwere ndị ụmụnne gị nọ nne agụ na-agụ lovuze na nwere ụmụnne gị nọ nne n'elu roto dat steji ngụ na oge lugodo ifili na enwetagodo nke ga-eji na-ele nri ọnụ gị ụwa abụrụ ọsọsa nri ọnụ ga-abịala nri n'ụwa ụwa abụrụ ọsọsa mmadụ insosten na onwe ga-abịala insosten ka mmadụ asosten n'ụwa n'inidli ntọch lives inidli ime mmadụ na life at least etu ọ nwere ndị nọ n'ive na-atụ n'ọnụ ọ ndị nọ n'ive na-esili ike so nke mere nọ n'ive dị na mmadụ dị efile n'ivugu ụzọ n'iji debe ego na ndị wabụla like that na chieta so that ndị na ive na-atụ n'ọnụ ka anyị nwere ike ka inwe ike na-akarịlewa along because n'ime wọdị ahụ na those people ahụ na-avụ na-edisivu gị na-eme gị na ejiri ndị nke ọzọ anyị na-atụ n'ọnụ na-egwu egwu ya bụ na mụ na yọ gị bụ onye Igbo kpọrọ onwe gị nwa afọ Igbo kpọrọ onwe gị nwa afọ na cheta azụ na omenala gị ị na-emekwa na omenala aga ahụ nne kwa aka n'aka gị ọtọ bupụ ajọ obi n'obi gị ka ị gbuo mmadụ ka ị gbachiere mmadụ ka ị mee nke malị na iburu Chukwu malị na mbọsị mmadụ gburu mmadụ ka mmadụ gburu onwe ụwa adịya na ofe mmadụ apụta ụwa onwe ebe nya na-eche na mbọ kpara apụta ụwa and ụwa ma osoro ekwensu na the tin onye avụ na shie kpara nwapụta na onye anyị emezulili oles ọ bụrụ na ngị bụ mmadụ amara ochi gị na ịmara mmụọ gị na mbọsa aga n'ịgba n'ịrapụ chọsụ kpochi gasị like that ikpochi gasị chi ga-akpọ gasị ana asị chi gị akpọ gị na chi gị kpọ gasị nseke na yala adaju garụ nseke nke abụọ nseke nwere weti mana ngị na chi gị na mbọ soro na-aga bụgodu na ọnwa na-abịalị gị na ọ nwere ya nọ n'ụwa ọnwa na-abịalị gị na-emeli bụla emeli amaga bụla emeli nya bụ na mụ na-asị gị ka ị na-esonye ime ozi nwa ịkalị ọnụ ọzọ agwa m unu ihe pụtara n'ebe mme nne bụ oziọma ka m pụtara ezi nne oziọma m pụtara ebe ezi nne
bụ maka ndị na-aghọtara ọdịnala anyị ka amalị ka ọdịnala anyị si dị ka amalị na nke nwa bụ nke anyị Igbo n'ụdị maka Igbo dakpokwusi anyị because na ibe karịrị mmadụ akarịwa oshi ya mana o nwere ibe ihe karịrị mmadụ n'elu ụwa bụ ọnwụ anọ ọ bụla pụtara ụwa ya anwụ anwụ ọ bụla pụtara ụwa nwere mkpụrụ anya anwụ mbọchị na-eche na mbọ ulu na-anya dịbe ma ịmala ichi gị mkpụrụ mbọchị a n'ilu ịnaba na o nwere eji epuole n'elu ụwa mana mgbe emegideziri emegidebe mmadụ etipụrụ kparara m o megidebe ma obibi eme mmadụ ọ karịwa ochi onye ahụ mana onye akarị echi onye ahụ n'ebe na nke bụ mmadụ nwere ike ọ bụrụ na ihe rapụrụ chi gị file na chi gị nwere chi gị bụ na-achị onye ọzọ bụ ihe azụ ọta gị chi onye ọzọ kọrọ karịcharị ndị onye azi onye ọ nọrụ alọ ngwa ọbụzalụ gị bụ ọbụza gị bụ ịkpatazụ mgbamba ya bụ gee ntị tọọ ntị na ana tiluo anya ana mara ebe isi n'aka nna yọta nwa dịbe nwa ma na-enweta program nwa na njedebe ma asị gị ka ị na-esonye ka ị na-egere ozi nwa gbasa anya chie anya ka ị na-eme ọ na-abụ nne amasị gị nya malị gị mma nya malị gị mma n'ụtụtụ malị gị mma n'ehihie malị gị mma na asị ama ekwusị na ya na-anụ Igbo n'azụ n'izu ga-efebọ gị ama ekwusị na ya si na ndụ ede adịrịa mma na ya n'ihe ya nwa na zeli ndụ bụrụ ọkụkọ ụzọ na kpola na ile ọma ka eji na-aga n'egwu ya bụ nke bụ nwa afọ Igbo na-esonye nne onye aka gị ọtọ na-ekpere chi gị na enye na chi ya aga n'ile na awụrụ ya enye na chi ya aga iwele na-emere onye bụ maka na-ekwu okwu taa nwa asị ka ọdịle nwoke mma dịle nwaanyị mma site na agbachi okike abịa ma bụ okike kere ụwa nwaanyị ọbụla ndụ